mgbede ọma oge kọcha Mbara TV ama na unu nọ ọfụma. A sị m nọ ka m mee obere live video nwa gbasara ilu Igbo nke na-ekwu maka mbe. A sị na ajọrọkọlụ mbe na ewu, otu onye enwere iwu onye nke ọzọ enwere ọghọm. A sịkwa na mmiri ruru enyi ka mbe na-alụ ka ọlụ ọgụ. Ka ntụkwa nke gbasara agụ, a sị na okwu dị agụ ka na-abịara ya ụgwọ. A sịkwa na ewu tara igu agụ ji wee lara ụlọ dị ọnwa ụgwọ. A sịkwa na oke agụ na-awa ọfịa chi a na-aga ụlọ ya ụbọchị. Ndị be anyị ekenekwa m unu. Achọkwa m ka unu lalụ ọfụma. Ngwa, bye bye.